Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị obodo isi ọjị chọrọ iji aka tigbujie ndụ ụbọchị ahụ n'ihi na iwu obodo ha bụ na onye ọbụla ejidere zuru ohi egbuo ya. Ka ndị obodo na-eti jie ndụ ihe ka ha tigbuo, ndị uwe ojii pụtara wee napụta ya n'aka ndị obodo, kpụrụ ya. N'ikpeazụ, ha tụrụ jie ndụ nga afọ 8 dịka arụ ọkpara siri dị. Ọ na-abụ atụkọ alụ ọnụ egbuo dike. Ka ụbọchị ọgbakọ fọdụziri mkpụrụ ụbọchị 2 ka ọ pụta, akịdị malitere gawa n'ụlọ ndị okenye ọnụ na-eru n'okwu n'otu n'otu wee na-enye onye ọbụla ihe ọ na-eri maka ịkwụnyere ya n'ụbọchị ikpe. Igbo tụrụ ilu sị na enye dibịa mgbọrọgwụ ihe ọ na-eri, ọ baa na nnukwu ọhịa chọrọ gị mgbọrọgwụ kajara akaja. Ihe ndị a ka akịdị megidere wee gazuo be ndị okenye niile ọnụ na-eru n'okwu tupu o wee laghachi azụ n'ụlọ ya. Ka ụbọchị eke ruru, Chikaọdịrị na Ejike gara n'ama obodo ha ebe a ga-anọ kpee ikpe ahụ dịka a gwara ha. Ka ndị mmadụ gbakọtachara, ha malitere tinyebe ọnụ n'okwu. Ụfọdụ ndị okenye kwuru na mbụ na ihe akịdị mere bụ arụ bụzi ndị kwụnyere akịdị. Ka nke a na-eme, otu nwoke n'ime ndị ahụ akịdị gara hụ n'abalị ma bụrụkwa onye ndị obodo ji eje mba kwụrụ ọtọ kwuo okwu sị na ala ahụ bụ ala akịdị nyere onye achọna m. O kwuru sị na ọ bụ akịdị nyere nna Chikaọdịrị ala ahụ. Mgbe o nyere ya ala ahụ ka o were na-arụ ọrụ n'ihi na o nweghị ala ọ na-arụ ọrụ, tinyekwara na ha abụọ bụ ezigbo enyi. Ọ gara n'ihu kwuo sị na Chikaọdịrị agaghị ama ihe ndị ahụ n'ihi na ọ bụ nwata mgbe o mere. Ozugbo o kwuchara nke a, ndị mmadụ kwụrụ ya n'azụ na-ekwu na ihe o kwuru bụ eziokwu. Ka eze na-achị obodo lere anya hụ na ndị mmadụ niile na-ekwu na ọ bụ akịdị nwe ala ahụ, ọ gwara ya ka ọ gaa were ala ahụ. Gbalịa ka ị chọpụta ihe merenụ. Ndewo, ka o mesịa.